Opurobios Igwe Ejenga. Ịbịa n'Igbo, ee, o nwere oge anyị na-etonite, o nwere asụsụ anyị na-asụ. Mma asụrụ gị asụsụ a kịta. Ee, mana nsụ ya na ọtọrọ gị, anyị nwere ike ya sụtara ya and mmeji maka mmeji asụsụ ahụ gwa gị okwu kịta. Ma gwa gị nne, ịbịa n'Igbo, ịchọwa ndị ya asụ ndị asụsụ ahụ n'ime Igbo. Igbo wụ Igbo ka ehihie nne na kịta nọ otu wee tụwa ụtụ ụtụkwu ife atị na-etukwu etu na-atụ n'ife ntị na-etukwu. Ọ na-awa ịchọ ịgwa ndị ahụ ndị anyị chọ ịsụrụ ndị ndị tegotu n'otu ka ntịkwutulu itimatịghọ. So nke ahụ nke gosiri na anyị gbalụ nta na mgbe anyị nọ na nwa, anyị kpalụ Igbo ọfụma. Nwee ka anyị nwee asụsụ ọ na-awa anyị sụọ. Ndị na-asụ Igbo gbakwuo ha ghalị. Ife anyị ji wee na-asụ asụsụ a na-agbakwa Igbo ghalị ewu maka na anyị na-ejegasị mba na-aje mba. O nwere ebe anyị elu anyị nwawu ndị si mba na Nnewi pụta, anyị asụọ nke a sụọ wee gaa mba na. Mana kịtazi n'anya na ụmụ anyị ahazi asụdụ nke wu nke Igbo, ya nke anyị ji eje, nke anyị ji aga mba. So ọ dị ife wu ife mwute ebe m nọ maka na asụsụ a m na-asụ, imirikiti n'ime ụmụnne m na Nnewi wụ ndị ma asụ ya. Anyị eghị ozi nne na-asụ ya, mana asụsụ anyị ji bụ mgbe anyị dị n'nwa eje eje mba. So ọ na-atọ m ụtọ ịfụ na anyị mụtara ka a na-asụ ya. Obi na-atọ m ụtọ nne maka na ọ na-asụ asụsụ Igbo, anyị eji Igbo wee na-eje mba. Onwe onye ukwu na-akpọ, ọ were Igbo gwa nwanne ya okwu. Ugwumba bụ ugwu.